I think that's what it is. So if I take one look. It's okay. Take it. If I it's okay.
Okakam, Onu-Agu Okwojo
Thank you so much. Welcome all of us in Jesus' name. Yes, for our brothers and sisters who come from afar, please, we advise that you check what is written under the canopy. You check what is written on top of the canopy before you settle down. Yes. Because I can Mama Mrs Joy Ugwu, yes, I know you. People in Onu-Agu, before you sit down, before you will note it, because look at them, Minelania or ye, came ali head the canopy before you will note it. But I don't know what I'm now. Starting from Onu-Agu, the Christian mothers, Ndamonu Boji, Ndokuwan, Onu-Agu, yes, and only to mention but few. So we advise before you settle down, it is very, very paramount that you check what is written in front of the canopy before you settle down. Yes, thank you so much for welcoming us. Like they say, death is a certainty surrounded with three uncertainties. Where, when, and how? William Shakespeare, I quote. Yes, according to William Shakespeare, death is a certainty surrounded with three uncertainties. Where, when, and how? Julius Caesar also said that death is a necessary end, which must come when it must come. Underline that word, necessary. So death is a necessary end. Once you are being given birth to this world, once you are welcome onto this life, the next thing that awaits you is death. And the Bible, I quote, after death comes judgment. If we can visit the book of Ecclesiastes chapter 3, yes, it made us to know and understand that in this life, everything has a time and a season. So there is a time to give birth, again, one more time for death to come as well. So what really matters is not the number of years you spend on this life. Mani kacham babo iya uchileke jimakaya wejitelu no wano imekuelenya biye achieve. So mama is aini neba konka ina kebe. So I na anabata ini makana ini neba kono nkano ina kebe. Maka ohuno onye n'ime anyị onye a na-achọ achọ bụ Late Mrs Joy Ugwu. Yes, she's a mother to some of us. She's a wife to some of us. She's also an in-law to some of us. Or a friend. So she is different things to different people, depending on your own perspective. So, but the most important thing is that we are all here for her, to pay the last homage, to give her the necessary respect. Makanani mano omu
Bugo eji. Onye ọbụla bịa n'ụwa ka nwụọ ọnwụ. So anyị na-ekene mmadụ niile ọzọkwa ya na-asị na ọ ka abịa ihe magburu onwe onye no before anyị ewere oche ibe ọbụla ka anyị na-eru anya mara ihe edere n'ifu kanopi ka anyị were nwee ike ịtụkwuru oche ka afọ ịbụna na mmadụ anọ ya ebe edoziere onye ọzọ. For those of us who cannot communicate with our dialect, we say that it is very, very important that you check what is written in the front of the canopies before you can settle down. Yes, be it members of the choir, we have a place for you. The members of CWO. Ndinne manu mao. Ndinne mama. Thank you so much. I'm on your team. So I again any moment from now. I can didn't ohere. I can didn't ohere. Kamena be a comma bush. Macano get there. Yes, I can have the opportunity and the chance. I can have full audience to have perform and do the needful. Macano only to have chosen nime more nezuku. So once more, I know before Nolan and I can check it here the canopy before on or settle down. Thank you. I'm probably my mind, Mrs. Joy, and I'm probably in the Galaga. Thank you so much. Amen. Primary our mother. Praise the Lord. Hallelujah. Onu-Agu. I mean, no more Honda. Even a room, baby, hallelujah. I can you. Here, Mero was in the car, all the two. Chineke mazu ihe niile, na-afụzi ihe niile, ọbụnagodo iruru anyị bụ uche. Anyị ekele gị. Anyị adịgo okwuchukwu n'ụbọchị nke taata, ndị bịara obi, bịara ụmụ ụka, anụgo okwuchukwu, nke kacha mkpa bụ ọ sị, ikwere na Chukwu dị. Onye anaghị ikpe okwere na Chukwu dị. Joya no kwetere na Chukwu dị. Akwụkwọ ndị kwetere na Chukwu dị, mana ekwetere na Chukwu dị. Maka na ọ sị na Chukwu, ọ bụrụ na ikwere na Chukwu dị, na Chukwu pụrụ ime ihe niile. Ọnọdụ ọbụla ị nọ, ka anyị ghara ibe n'akwa, gbaa akwa dịka ndị na-enwere nsogbu ọ bụ ndị grandchildren. Ọkachasị ndị ikom ya na ha bụ since years. So many of them who are even our I thank God that today people are suffering. They don't have failure, others, grandchildren. Now you're good, Maria. Only nobody man and one year only or them. What you the way I may or them. Mama is no longer there. Papa will go since. So you might hear that one to get one man. Nobody will walk in the I put in a shake a green. Okay, I'm baby, not there. Go, really. I'm a baby, not there. I'm a baby, not there. You are my baby, not there. I'm a baby, not there. I'm a baby, not there. You are a baby, not there. I am
ekpuchi ezinụlọ a n'ime ọbara. Anyị ekpuchi ụmụaka niile nọ n'ezinụlọ a n'ime ọbara. Anyị ekpuchie ndị ọgọ, ndị ikwu na ibe, onye ọbụla si ebe dị iche iche wee bịa. Anyị ekpuchi onye ọbụla n'ime ọbara. Ọ dịrị anyị mma n'aha Jizọs. Biko ugbu a anyị ga-aga n'ihu ka anyị mee ka isi. Anyị gacha n'ihu. Anyị praise of God Christ. Mmeri amọda. Biko kịta anyị ga-aga n'ihu ka anyị mee usoro ka anyị si emere onye otu anyị. Ka mkpụrụ obi Joy Ugwu, ka mkpụrụ obi niile ekwe ngara. Nye ya ezumike ebe o dị nwanyị. Ka mkpụrụ obi ya si. Anyị ga-ana eluigwe, ị ga-akwa eso ndị mma, anyị ga-ana n'igwe. Eluigwe, ị ga-akwa eso ndị mma, anyị ga-ana eluigwe, ị ga-akwa eso ndị mma, anyị ga-ana n'igwe.
you got the post paper. I watch you in the end. I'll try you again.
They call south, east, west. Any state, any country. We are available here. Want to see you here. Appear and let's return to see the welcome. You are welcome.
People, the secretaries, unu mekwa ọsịsọ. Anyị emecha ihe niile. Ọ ga-adịrị anyị ma n'aha Jizọs. Super,